ịchọ ibu isi bụ pụta ụwa ọ dị mma chịkwa n'ibu nke a na-akpọ pamin ndị mmadụ na-ete rilaza gị bukwe ya mana bukwe nke ga-adị gị mma maka isi bụ pụta ụwa onye na-ewe n'ebe niile na awụ ndị bekee asụ trending low cut na-etrend ebe niile ma nwata ma oke na-ebuzi low cut eme onye chọdị na-ebu palm hair kama ha ga-ebu palm ha wee wivon kpuchie ya gbu ya ọ dịka wig mana low cut ụbọchị taa na-eme ụmụ nwaanyị ha ma mma dị iche ihe nwaanyị rugo 50 ọ dịka ọ dị 30 maka low cut ọ makọkwa mana tupu m na-aga n'ihu eme ọbịa pụrụ iche mine nọ n'ime ụlọ ọ ga-ekele unu ndị ọma dịkwa ji ọnụ ya kọdụ onye ọnwụ maka ọwa ada dị ọra mma nne ndewo ị bịala n'isi bido TV nne ka anyị ma na onye iwu mana ndị na-ele gị n'ụtụtụ a ga-achọ ka ịkpọ nwa ahụ ka anyị mara ada bekee iwu n'ebe isi ụmụnne m na ụmụnna m aha m wụ Ijeọma Ọnụọha. Ikwu ego Ijeọma Ọnụọha na aha m. Enweghị ebe isi. Okay. Kwa nwa nka, enweghị na-eme. Enweghị na ahụ. Okay. Amaala m, eche m n'isi na nkwa aha m. Nkwa ihe m na-ekwu. All right, so how do I start? Okay. Aha m wụ Ijeọma Ọnụọha, a fashion stylist and an air personality. Ọ dị mma. Nne ya gbana ya ebe isi maka maka nganga juru eju. Gbana ya onye bi ewu. Ahụ m Imo Steeti. Onye arọ ndị Izọg, Idi Apple North. Ekwa nwanne mmadụ. Gbana na-ala n'ofe obodo kwa eziokwu. Ịma na nlekọta ụmụ nwaanyị ụda m na-agafe ndị fọm na-ajụ nwaanyị ọkago nka ka ọwụ nwata ka ọwụ oke. Eme ụmụ nwaanyị m ga-ama ama mere m ga-eti ihe eti maka ụdị ntutu ha bụ. Ụdị isi ha kpọrọ ndị ụfọ na-ebu nke ha otu na ibu nke gị ndị ụfọ na-atọ ọnụ nke ha to dreadlock ụmụ nwaanyị na-apụji iche ọ na-etrend ebe niile nne kedu otu isi bịa bụrụ low cut a ka anyị bido ebe ahụ kwa eziokwu ihe buga gị ji bụrụ low cut ma mbụ aha 8 years low cut ibu achọrọ m ịma kwuwe ihe ọbụla kwuwe anyị na afọ ole ka ibogoro ele eme iji bido ya ọwụ ji ego ji aga emezi isi ka ọwụ chọọ ị na-etinye isi na ke ya na draya obodo gbagba m ihe mee iji bugodo low cut ma anyị na-abanye n'elu low cut ka isi m na-ajụ n'oyi ọ dị ka isi m na-eku ọkụ ọrụ anyị na-arụ n'ụwa ọkụ mana unu na-esokwa unu na-eso anyị na social media www.isimbido.tv @isimbido.tv unu na-eso anyị na-esokwa unu na-ekwere n'ekwentị anyị unu na-akpọtụ anyị na-azụ unu nwee mmemme dị iche iche unu kpọọ anyị za nne ndewo ịma na ị ga na-elesikwa anyị na-agbanwe anyị nke anọ ọnụ ịma nweta anyị si eri nri onye ahụ ị ga-ama egwu gị bụ oche gị laa n'ụlọ gaa n'ụlọ ịmụta na-eche onye nọ n'ụlọ gị mgbe otu esi ekwu okwu na onyonyo nne ịmana ụka anyị pụ n'ọnụ gbasara ntutu dị iche iche ndị nke nwekwe ntutu a na-akpọ nke ndị ugwu ọ na-akọil onye hụ gị ọ dị ka ite ya rilaza ụdị ndị a chọrọ ibu low cut gị ka ị ga-agwa constant hair or constant isi mmanụ nkịtị with water mmiri ị ga-alatu ya otu isi latu nke okwe ndị na-achọghị ịlata okwe ndị low cut apart from low cut adịghị na the agenda getago now ha like otu ahụ ntutu ha nọ getago now for those like otu ahụ ntutu ha nọ ihe need will just hair ntutu mmanụ ntutu getago now etinye with mmiri because udiri isi a na-adịkarị very very stubborn very very hard
to ọ na-awa ịbọ ya. yes. Ọbụbọ ya anaghị adị easy. Nne gwa na Igbo dị mma ụmụnne gị maka eme ndị bụ low cut akakwa nke gị nke ha tolite ọfụma ke nghọta nwere ike na-esi apakị ya dị iche iche nwekwara ike hapụ ndị mmadụ na-elezi enwere isi nga amaka ghọta anyị Ime ọgụ o nwechakwa ndị ga-akpa ya Bob Marley. Akpacha ya Bob Marley with ha bịa aka ya eke yes, eke ya eke. Mee ya ka puff. ndị bekee na-akpọ bantu nut Mgbe ya bounce nut. Yetago na ha eme. And then chekwa ndị styles the way you ga-esi wee pụta. gị dị iche gị wepụrụ Gị iche were African queen. ọ sị imeza bantu nut gịnị ka African queen Seriously, African queen. Chinyere. Onye ọbụla mere that kind of hairstyle. ọ na-apụ iche Very different. ebe niile ọ pụtara na dị iche enwekwe ndị m na-ahụ na ha tọọ ntutu ha hapụ ya ọ dị ka dreadlock Yes, nke ahụ dọkwa. Ọkwa nke ahụ ọkwa nke makasịrị ihe niile ahụ. Ọkwa ịkpacha isi gị. Ịchọ iluzie. Gị iluzi chichaa ha. First not the neat. Gị hapụ ya ebe ahụ. Ọba ahụ maybe gị mee all back. ọ ka abụọ na onye agaghị abụọ ya Ọ gaghị abọ ya abọ. ọ tọpụ ntutu a Ọ tọpụ ya. Ịma ya o dowe ya neat. Ịma ya na ọ ga-anọ n'iyo. ọ na ozie ka dread Yes, on those ka dreadlocks, very fine. Imango. On those 1-1. Give us those coils. Give us the coils. Give me a lot of coils. ọ mama And what especially Ori? Mami, you do like your mana. nwanne m nwaanyị iso obi ka mma iji emekwa ụdị ntutu a karịa mmanụ nkịtị Carry a man on kitty. ngwa m laa n'ụbọchị taa m ga-azụta ori Ori ị na-ete nke m ka nke m dịkwa ka nke Ori. ori ebe a ka okwu bụ ite ori Yes. ịma na ori mgbe gboo ndị mbụ ori ka ha na-ete mana ụdị anyị ori isi ndị mmadụ tee ori ha si nụkwa ite ori n'isi Yeah, ite no na-esi isi. ọ na-esi isi O were udiri isi obu. Mana No ịma- like ha like cha ha. mana nwa m ya o ji esi uche ahụ idekwe na ya ite ya n'isi mgbe ụfọdụ uche na-adịkwa mma Hapụ isi ya. Ihe ịchọ ntutu ọma ka ịchọ. So isi ya ekwesịghị ịgbasago. That cream, the very, very extraordinary. ori Yes, Oh, to yeah. the scalp, to the hair. Oh no. onye na-ekwu onye nwe natural hair nna na ga-etenwu ya onye bụ ụmụ ntutu a na-ebu na aga etenwu ya n'isi Onye m na-ekwukwe wu ndị bụ natural hair, ụdịrị ntutu anyị, ndị na-ebu kinky hair too. Ụdịrị natural hair, anakwa m ekwu ndị na-ebu weave on o. Natural hair, ụdịrị ntutu anyị, ha chọghị iweta the real weight of our hair, of their hair, of ntutu ha. Ori with the best cream to use. enwekwe nke ọzọ m na ndị mmadụ na-eme ya na-akpọ finger coils Ishi ji wepụta ụwa with the best. Ishi ji wepụta ụwa. Ntutu gị with the ultimate. Ka anyị hapụ ị na-ebi ndụ asịkwa ha asị ha. Ka anyị hapụ ya. All just the whole ndụ anyị na-ebi ka anyị na-ebi ya ọfụma. otu Chineke si kee anyị Otu Chineke si wee chọọ ya, otu Chineke si wee chọọ ka anyị na-ebi ya ọfụma. Ma ntutu go, ma ihe ọwụla ị na-eme omume gị. Ka ọ wụrụ nke anyị ji wee bido ụwa. ịmata na-eji ego ịzụ ụmụ ntutu ahụ ha na-ebu n'isi gị mee gịnị gị bụ nke Chineke Bụrụ ji nke gị, anyị bụkwanụ nke gị, gị hụkwanụ na nke gị hụkwanụ supa. na ị ga-ama mmadụ iche Hey, ụdịrị mma ị ga-ama, ụdịrị compliment ị ga na-anụ. Nne Ịmaka, nne m, asa, doctor description. Ọkwa ị na-anụcha different things because gịnị n'ịbụ ihe Chukwu nyere gị. unu nwee ozi unu chọrọ izitere anyị na soshal midia anyị unu na-ezitere anyị na-azụ unu chọkwa unu kpọọ anyị n'ekwentị anyị unu lelee anyị onyonyo unu kpọọ anyị ebe a unu na-akpọ anyị na-azụ onye nwere ikupụta nwa onye nwere ịgba nkwụ onye nwere ime ihe mmemme dị iche iche onye na-emekwana ihe dịka ike egwu chọọ ka ụwa na-anụ olu ya kpọtụrụ anyị na-azụ biko unu na-esoro anyị n'oge niile anyị pụtara ikwu ihe ga-eme unu mụta ihe dị iche iche biko
cheta na aha m ka bụkwa Chinwe Ebili. Unu chọkwa isonye m n'anya ekwentị unu na-akpọkwa m. Unu jụọ ndị isi mbido TV n'anya onyonyo anyị, unu ga-ahụ. Unu jụọ ha sị kedu ekwentị anya unu nwee unu chọrọ eju m na-achọkọ ụwa niile na unu jụọ m zakwa unu. Mana awụ nọ nke dị mma jụkwanụ m nke na-adị mma akwa m asa. Obiọma dị mma, anyị abịago na njedebe n'ụbọchị taa, mana onyonyo anyị na-ele anya apụkwa n'aka adịkwa m so unu anyị alawa magụ na apụpụ ya. Biko unu ewezigo unu agaghị enwe isi mbido TV, ewezigakwana anyị nwa agaghị enwe unu. Biko unu na-agbachawa anya na anyị ozi maka isi mbido wee ebe o bidoro, ebe a ka ọ ga-akwụsịkwana. Ihe ọbụla ị chọrọ na-akpọ anyị na-achọ anyị na-azụ unu. Biko unu ụmụnne m ụmụnna m na-agbasa n'ụwa niile, isi mbido dị mma, isi mbido zuru ezu, ikwu na unu aha anyị isi mbido. Anyị anaghị eji unu egwu egwu, unu ejikwana anyị egwu egwu. Ile n'ụlọ gị gwa nwanne m sonye isi mbido, gị gaa ebe a na-eme mmemme gwa nwanne m ya sonye isi mbido. Awụ harvest unu chọrọ ime unu kpọọ isi mbido anyị ga-aza. Awụ ime lọnchị kpọọ isi mbido anyị ga-aza. Ebe ọrụ nọ unu kpọọ anyị ga-aza unu. Biko unu echefufenu m aha m ka bụkwa Chinwe Ebili. Udo n'ọnụ n'udo, unu alụ n'ọgụ, unu abakwanụ mba. Ama m na Naijiria tara akpụ o siri ike, mana jidenu Chineke nna, ọ ga-adịrị anyị niile mma. Anyị ga-ahụ unu n'ụzọ ụka ọzọ na-abịa n'ihu. Ka emesịanụ.